Ọhaneze ndị Igbo na ekene unu n'ụbọchị nke taata asị ma ebe onye nọ na vidiyo ala nwa na ọ ya adịla onye ọbụla na mma. Ọ dịle nwoke mma, ọ dịle nwaanyị mma, ya dịkwalụ n'ikwu. A sị na ọ bụrụ na ikwu amọrọ ibe ezi ya, gasị m nke onye chi enya zelu biko na o nwere vidiyo anyị na-afụ n'efere mba ụwa maka regarding Lord Zeus. Maka na asị na onye ekotere ọgụ ya ọgọdọ ya ekotere ya. O nwere nwa nọọsụ the video, according to the video, ọ sị na the girl bụ onye ala wee mụọ nwa. O wee na the girl nwa. She was actually the one that bụ the midwife mgbe the girl mụrụ the nwa due to n'ọfụ na the girl enweghị any relation. But from further investigation of the girl go na isi ya nọchara. The nurse now took it upon herself ka o wee nete the nwa. Mgbe ọ mụchaziri nwa na-enete the girl anya, one woman surfaced here from nowhere. Wee na-asị ya na the girl na-ayị ala bụ nwa ya. Siku ya nwa ọfụ ọ mụta. The girl wee si ya mba. Na nne ịmalụ ka esi identify you onwe gị, prove na nwa isi na adịghị mma is actually your daughter. Wete any proof ọbụla. Ọ bụrụ foto mgbe ọ pelu mpe o, ọ bụrụ foto mgbe ọ na-aga school o, ọ bụrụ any relation ọ bụla o nwere that can be able to confirm na this is actually your daughter. Ekpota iwete ha. Akpọrọ nwa kpọ ego nwa ha iji eme. Ihe a bụ just a simple of identification, but for 2 weeks that woman refused to identify herself. For complete 2 weeks, ipete bịa n'ụlọ ọgwụ na-asị na akpọrọ gị. Even in this video, the woman was ranting. Mụ my own, but I'm looking at that woman na afọ ya na ndị anụnwa na-ele ụmụazị. Because ọ dịka ka ọma ndị chọrọ that girl ime nwa ahụ. So chọrọ ka ọ bịa claim the baby. Ebe isi na adịrọ the girl mmụọ na ọfụgara the girl amụgo nwa ka o claimzie the baby. Yotago. So na-asịkwana ọ na-nwaanyị anọ n'ụlọ ọgwụ sikpụta ya jidesie ya ike. Jidesie ya ike. At least ọ na-identify ndị be the girl or identify ya the girl as her daughter. Kpọta ndị mmadụ mago onwe ka isi mee ihe ya nwetagodo ndị obodo kwuo ebe o si ịpụta ijos ibe ya charity onye fụ onye ala ka really name anybody as long as no nwere n'ihe abanwe mmadụ afọ ibe ya afa kulu nwa garala mana n'ụwa anụ nwaanyị nọ na kịta days are evil, and I really want to commend the nurse for her bravery and her selfless service towards that girl. Sị na Chukwu na ya agbakwa ya ome. Biko achọrọ m kunu nene how it all went down between Lord Zeus and that woman. Kuno fokwana ka the woman si eme ka ndị these baby traffickers. And then the video ya kuno fo. Maybe mother, maybe grandmother, according to what you said. Go with the grandmother. I bought my baby socks. Oh, yeah, you very fine. Baby's not feeling fine. She's feeling fine. She's not feeling fine. She's feeling fine. No, don't worry. she's Don't not worry. feeling fine. I don't worry. She's feeling fine. What is the problem? The baby's not feeling fine. She's feeling fine. She's not Don't feeling worry. fine. Don't worry. She's feeling fine. Okay. Don't worry. She's feeling fine. She's not feeling fine. Let's go somewhere. Baby's not feeling fine. I never see it for now. Okay. When you come with your grandmother. Yes, all the people I said, the mother. So I say I identify go back with the police. I identify myself with police. The police knew how to call their name. So when I need to know now, I'm not here. My uncle nothing now. The next thing we do, they report for the case, human rights. The human rights be ever. And that whatever name you feel. Not anything not be a one. At least now one of my against human rights. Okay, you go J police. Haja identify. You should be the money. Mama didn't every day. Let me tell you, I'm not in the fresh show. You should be the money. Mama didn't every day. You should be the money. Mama didn't every day. Mama since here. Since you know what you want, the world will see this. The world will see this. If I don't know how to see this for long, since all the beer bar no more. You never asked me how this baby fits. Never, not even for once. I don't even get one say fit. I don't know how to see this. What I don't know. Igbo bụ Igbo ekene mụ Igbo mụrụ nze mụ ọzọ asịkwa bụ nke onye chi ya zelo nne m kedu afa Chinaza Ebele Chinaza nnekogodu ke ihe mere
Just so you chafu. Last 2 weeks Monday, can no name them going again across the road. I'm not going to do Mama Kuruna Radicha here. So next, on never take every 8. If you call my one woman, my band is going to help her. Obu no delay. So I'm not going to say when some instruments in them can the moment come. So when you say glove, till about that, I'm saying about I'm getting them Mabako, you don't want them on the main road. Instead of by any compound, knock away Zeus. Aqua, any young Aquam, Rapam, Aquango, can bear when they did this child. What I want you know, with the help of the security, being a bunny treaty on my own account, I've been feeding this both the mother and the child until Madam Manebabia, same noble my charity. My cousin, I found we charity, noble my charity. Obviously, go take care of child, money take care of baby. Reason why I maybe had baby dancing and I report in this case to the authority. That authority identify yourself. He will Kenya my one made you as a long mechi. Maybe because I'm a wine on him, you're getting a bebo moruma. Now identify you when next no mebu. Obuya ba fa maybe ni na no ntu ori nwa. When I want no no but make you do bemu no na no million na wa diapers on na no ke ka nwa say feed. And maybe not to know, you don't know what change every day. No mind my family in Kenya. Come on, go na sijafu ko ose mu. Igbo mulunze mozo ekene mu. Oya habo kafa. Chinaza. Oya Chinaza ebele. Chinaza bu nurse na alu olu na Numeyo Hospital. Nke dị na Ogidi. Numeyo Hospital nke dị na Ogidi. Ihe na emeta bụ 7th of August 2023. Kita. This girl dị ime ewatago mana o nwesha apasha honoria ewatago dị ime so nọọsụ fia nke o ji bụrụ nọọsụ fia fụka ọnwa mmadụ ụla wee kpọtazie ya ọ bụ na ime na-eme ya na-engekwa ntị ọkpọrọ ya bịa n'ụlọ ọgwụ I never said no. I never said so. I said no, na compound. Na okay, onye abiye na emo Chinaza biye na ali ade nwa we kpotazi ahụ na ọgwụ ya so ihe na-ese okwu ebe a kịta abụna onye a amara afịa onwere ka esi chọta nwa ya onwere na ga ntị lapụ onwere ka esi chọta nwa ya amara afọ ụmụnne ya onwere onye dị afọ ha so this lady wee bịa si na ya bụ mmịa na afịa bụ charity na ọ chị kpọrọ nwa ụdị ihe ọ na-eme ọ chị kpọrọ asị mba na amara nke ka esi n'ọkata kulu nwa onye akụnye emesikwa na ọ bụrụ na ọ bụrụ gị bụ mmịa ihe eji eme vidio bụ onye mara onye a ya ekwu nwa ya pụta kwuo okwu nye anyị a very reasonable account of her akpọrọ nwa maka na ya nwere onwe ya mara gị ma ọ ya adịla aba mba onwe ihe ji nwa ga-eme n'ọnụ unu bịa zọbalị ya nwa mebe kesi ejụrụ ya ka esi na nwa ejụrụ ya ka esi Nigeria ka ebe echeredo ịbịazọba nwa so Igbo nwere nze mmụọ ọzọ this is the girl that give birth to her mụrụ nwa ọmalịcha nwa anụnwa ịghọtago mana arụ adịghị ya from observation ihe nọọsụ ọmarụ ọnya ka oyi ekunye nwa just wete good identification with police enye ihe njide ebe a bụ na abịa chọọ igbochibezi this girl ọnụ na ọgọ melụ abụrụ okwu na ọ abọ nwa ya ibere ọgọ nke isi oke ọchịchị ụwa na-akpọrọ m 250,000 so na-akpọrọ m aha ego ị na-eme ọkọta chukwu ọrụ ụgbọ akwụ chukwu ama ngwa ụgwọ na nke a chukwu ama ngwa ụgwọ na nke a ya ga-eme onye na-abata if you want to slap me, come out. This woman is the happiness. Nnukwu ihe mmadụ ama ọfụfụ ọgụ nnukwu ihe m na otu ọbụzi ego m afa 250,000 bill enyi m na nwa ya bibi mgbe hospital treat because of me so emechaa ngwa ọga m si na dumas na ya akwụ 50,000 ama kwụ 250 dọkịta m si no problem ihe ọ na-esi wetagoro akwụkwọ from police ka a na-ekwuzi na ofisi n'ọkọ gịnị ka ọ ya akwụ mana police
So ya ichobo ndị nwede nwa bịa kpọrọ nwa unu onwere ihe ọzọ na ka ya ikulu nwa kunye the wrong person ka ebe na obi mere eme ya ọ bụkwa mmịa n'ime na obi n'ime ana mmịa mara nwa ya n'isi adịtara ya mma ọgwa mmịa na obi nwaanyị a bịara ihe ya mere ọnụ gwa m ọsọ charity ka ya asịrị gịnị jụrụ ọsọ charity ka ya azụ onye nwaanyị mere ọnụ tụọ m ọ bịara ebe a n'ụwa so baru you very wicked who are you? Mommy, I don't who are you? Mommy, I'm no where I said this place. Man, I'm kunye ropa no game one without akawana identity. I didn't give a wala. Kepano ko. Mommy, I don't want to reason as well. Before you get out of video. Where you went and you get no, at least let everybody hear what I'm going through. Let everybody hear. Ibombolism was a I chose my identity. Then Irishi out. Oh, this is my mother. Irishi out to us. Police. Police. Only to just this baby is not feeling, but I'm saying. My baby. Mommy, I'm well now. This guy I'm but I check you one. When you for one, okay, sorry, we don't call you to see you. We are not here for you. Who are you? Since 2 weeks on. Ọ na ọnwụ m si nke onye eme ego si m gotere nwe nye nye n'otufuo na mbọ na na-achọ m ka m bịa nye nnu nweje kwụ dige ego na-ebe akwa si na njira PS ọkwa gị nwa na-eweta ego feed nwa ma nke m ya before grandmother of this aga and over 2 weeks asigo nwaanyị asị na ọ bụ mmịa ya akpọ ndị family member yes na 2 weeks asị akpọta family member o nwere onye ọkpọrọ okwu ya onye ọkpọta ịchọ ka ekulu nwa kunye yi o nwere okwu madam aso okay iso wee na-adị nwa ọnwụ ya nwaanyị so mama kunyere ya dị nwa ihe anyị na-ekwukwa ihe anyị ji eme vidio bụ ka ọrafụ dị nwa maka na ọ nwere ka atụọ vidio a na public ka ayala ime onye ma nwaanyị a maọbụ onye ma nwa ịghọtago people si ala na kọmentị n'ọnwụ ya na ama nwaanyị a na ama ịma na okwu ebebego nkenke ị na-azọli ya nwa ịmụrụ nwa na-amụtara nwa nọ na nwaanyị adịchara ka ihe agha alapụrụ nwa efok na a na-asị ya ka ekwu okwu ọ na-aba mba mara m onye ọ chọrọ ịtagbu so ịma mma ọgọ meta okwu ịma nsị na ọgọ ime baji ife maka ị na onye imere ọgọ efu na ọmara ọgọ so ejikwana maka na ọmara ọgọ kwụsị ime ọgọ maka na ọ bụrụ na nwa a nwụnarị kịta ọma ndị ntị mma so onwe ike mbọsị nwa kịta onwe ike nwa ifo kịta na nwa ifo na emaro ka oyi esije echi ọ social media ka anọ ọ ya emesi anụkwa ike ya
so ihe na-eme n'ụwa bụ maka Chukwu enugo so ka nje gwa ndị fans m ihe anyị jete taa then fanwa atụkwa n'alụ na ọ bụrụkwa sọ m bụ Zeus fanwa atụ alụ then ọ bụ na anyị eji polisi bịa ọ bụ na anyị analụ nwa ma ọ bụ kpọlụ this girl jebe ebe a na-agba and ihe mụnwa ji na-achọgbu help ka mama akpọje the gate ma ọ bụ ịkpọnye to woman right ọ bụ na woman right ya abịa anyị amalụ ọ bụ na polisi ya abịa o nwekwa ihe kali gọọmenti so ze need ka enyelu the lady aka ụcha ka ọ bụ na ifi obi na-abụ nwee chansị ọ bịa na ọkwa na ihe abụọ ọlụ ya n'ọrụ kata ọ lapụ ọlụ ya ọ na-achọ ihe ọ ya sị na nsị ya n'ọkwa na ọlụ ya bụ ihe a so nsogbu adịrọ ka nnaba n'ebe ekene m onye ọbụla na-asị na onye na-enecha vidiyo ahụ biko tile anyị aka na share button anyị metụla anyị aka na share button according to nwanne anyị nwoke bụ J-Park ọ sị metụla m aka na share button like ya this post drop all your comment na the comment section ọbụla iche maka this video because ever since morning the video has been generating so many reactions on social media anyị na-akọwasị na n'uche nke m nwaanyị a need inweta number 1 o nweta pictures ọ bụrụ na isi na onye a bụ nwa gị indeed na ọbịa yiwala pictures prove 1 relation 2 3 friends mmadụ again pụta si oke na onye anyị mụ ya na onye bụ onwe witnesses like mmadụ 5 or 6 witnesses that can be able to identify na onye a bụ nwa gị you are good to go detala ya akwụkwọ n'uwe ojii eme official handover you na ije kpọrọ nwa gị because the nurse nwekwa family ọ na-akata afọ but it baffles me for 2 weeks onye si na nwa gị for 2 weeks mụrụ nwa you cannot identify isu na claim na nwa bụ nwa gị ka ebe ị nọ mgbe ọ na-ayị ala all this while because m na-eche na-asị na ụdị ndị a bụ ndị na-arrange men ka ya tụwa mmadụ ime atụwa mmadụ ime onye ahụ mụọ nwa abịazibe bịa duru that was exactly ihe m na-eche bụ ihe mere mana ọsọsọ Chukwu na nọ n'eluigwe ma nke bụ eziokwu ọ identify kwanụ dị nwa kpọrọ ya fine and good for her mana as long as na this video ka dị consign ikpe mmalụ the woman ekenekwa m Igbo niile kene ihe na-ejiri Igbo ọzọ na-asị na ya dịla onye ọbụla na mma ka ọ dị na mgbe ọzọ